I can't do the one. Beno. But I go no. Lucy by Guam now had against Sabasa Cabanete Gamma Kim. Beno Dalorin, eh? You may like one them money. Huh? I'm go more in a dalo. Alone, alone, if you alone, Abani, Mankin Agaku outside walk, eh? I'm winning up in a Yaga Nina. No. I got the man Jesus. Amen. Dalorin, one them, eh? But you did. Huh? Oh, got Mascano scam saloga again. Bah, I don't know over there, eh? I walk is an attack at a year Ludu or war on it. Roma, dear woman, I don't man, a chin naked and backer. Jilaka Moswawa, Tanavu, and Live. So bad, and what can source of South Canabazia? I presume. Ben, one, no, go. Dalorin, you know, I would in a passage, you know. Good afternoon. Ben, Rickman, Adema, and a mewa, so bad. Karen keep a ball of jow, which I got one even him. Or tell me, dear, and maybe I got school. I was at school, one and then I was school. You can undoing an abable name school, Ben. November. When Ben, Lona Gambolaga. Only venture can come. The Vlodin Nakata, ball level, ball on wave, Yapavu Guch and Ivan. It's a loop long way, Nani. Wouldn't wave Lonia Nazuki. Ben Kanyang Ronya Vozulani. Onya could the modern. Mamma like Rocodel go diap. Nan the what? And man, brother. If Lundo, you get on a man Nakata, you know, Sikuno project babo. Well, Moon, I wouldn't cherish Nivana Kuzi. Ongrokiti is Nivana Kuzi. Makani Wuchagi is not allowable. Can make a basaka jababo, can make a basaka jababo. Ben, Wuchagi the Abbey. Neganatavu,
Ona pacha ona pacha kita when send gi when eje ahwo. Gbo meteli of disappointment na be no. Ma like it. And I know even nekwu. An manu brother. It's na no live enku. But uchem dia. Uche ge dia. Uche ge dia. Ma like ro hombo so kan no na ina babo. Akwena le. Maka nnu ya no ya like ro mmemme gi. Ngone bolu je. Uche na dia. Na lo so. Yo ma ba na lo kwa. Level anụ ụla ka nna ala nwere onye abụ alọkọta m moto ike agwụ ya onye nwe egwu ya nweta ego na-akọ kọlụgbagolo kọlụgbadoro amarụ m ya na-eme m nke gwụrụ m kpaa m okay so bad brother asị nka mbebe akwụnyela m ka nje na shop mma m ga na-eche m uche gị dị abịa gbado nne gị anya gị na ọdụ ka die kwunụla ibe m kwuru agbazina bọọlụ ahụ nsị gị agha gbana bọọlụ gị bule na ike ka na-agba agba gbanwere bọọlụ atịra Where that back is here, me? Through the Maram run over. Hey! No, for myself. Can you remember Ben? Obo, Joto. Me check on in a yalla. In an only map of my idiots. Eventually, you can even remember. Obia na ball mo since Tuesday. Ya butan ball o kwa ebi ball. O sim na maybe a ball. Eh? O kwa ball obunyem. Bola ka ga na be ha ga afia. Ajolonke. Ibu ele ball eri Tuesday so na ebunetere. Na since Tuesday ka je na be ha ga afia. O so na maybe a ball since Tuesday. Male venture kunu male. Nwa. Nwe chọpụta no ngulu onye na asịlị masị n'imu nna. Mme mo nya arrest with police. Mo na call gị dibe. Police. Muna call get dive. Nwa what na tell masị mega arrest with police. Boy kan kwezo. Odi working ki kwezo. Odi working ki kwezo. Ko mezo. Obele ki ball. Obunyem ball. No bunyele ki ball. Eh? Nanya. Ibi ye ma kata anwo mmeji nwa ba lege. Echi ne na mbede. Kedebe nku. Echi ne na mbede. Ibunetele ball ya. Ma bu ni bunetele ball ablo mna ge. Akwe mana dibu na ekonroku. Bunetele ball la nu lengulu. Kedebe ngulu akata. Enulu nke ngulu ibe enwe. Enulu akata. Bunetele ball la be echi ne na mbede. Ibunetele zie mana mna ge ko. Akwe nu le ngulu. Enu we ngba si no pro. Si no nwa pro ngba. Idiot. E para mada ma waga anya. Ina bale madu ngulu. Elo de gina na chiapa. Evola. Onye bo na ngi bolo siko na roge. Na gwa gi ya nru ya. Echi no yinere gabe. Bo si so na bo bula pa gwa na, o siko na bo bre. Mali wani ibe. Ngo buta pa gwa ga sebe. Ekene otu bu akpụ gị ebe na anụ ọgụ. Otu bu akpụ gị. Ngwa na ga. So be ngwa. Na no. Belo diko bal. Diko ni bal zane diko bal money. Hai. Creve me live one. Nne m elotina. Amara m asị nkọwa ka m ga-enwe m ike ịkọwa nwa. Ọ dị egwu. Mama nne m biko, jisie ike kpakọ onwe gị ọnụ. Ịnụ, kpakọ onwe gị ọnụ, ama m na ọ dịrị gị mfe, mana jisie nnọọ ike. Kpakọ onwe gị ọnụ, biko. Nwatakịrị onweghị onye o mejọrọ, onweghị onye ọ na-ji ihe n'ike. Onweghị ọ daghachi okwu. Ọ na-asọpụrụ mmadụ. Onweghị onye ji asị na nwa m ananụgo ya ihe n'ike. Onweghị ji asị na o nweghị ihe nwa m mere ihe. Ebunye m iyi ṅụọrụ nwa m, na-eme aṅụchitere nwa m iyi. Eme aṅụchitere ya iyi. Ebe na ọ nnọọ ihe ịtụnanya. Nwata na-enwe onye o megidere. Ọ na-aghachi okwu.
ka asụ na obu egbe gawa akwụkwọ ọ dị egwu ma mekwekwe fọ n'ụbọchị taa onye ọbụla bụ aka ya dị na ihe mere nwa m ọbara nwa m bụ Ben ya na-achụgharị ya ezu ike ọtị ihe mere Ben eme ya ọtị ejidi ya eme ihe niile mere Ben onye ezunata ike onye enwenata ezumike na ndụ ya. Nne biko ozuola nnụ biko jisie ike nụ were ya nwayọ ngwa jisie ike nụ ozuwo olu na-ewu ibe nwee mere ịwa akwa gị na mụ ome etikpokpu awa n'ọrụ amazi onye eji ibe ozuwo olu na-ewu ike ibe nwee mmele ozuwo agwazi na akwa ịgbagịda agwa gị dị gwagbuo onwe Benji nwanne m Benji nwanne asọmbuzi nwoke ọmụ nwanyị ọgwa sọm fọrọ ma anọ m n'ọnwa nwa mgbe ị mara na gị fọrọ nwanne m Benji anwụgo abụ m mgbe abụrụ m nwanne Benji nwanne m Benji kanjukali asọ m ibe nna jụ bụ onwere ka oyi kpaba agwa na-adịrọ mma bifo ibe nwe mee obi m ogi na-ekwu ya ọ na-emara Benji nwanne Benji ogi ko na-eji egbe ogi na-ekwu ya Benji na-ejiri egbe ma mụ male Benji na-ejiri egbe apụmaka kiri udu kedi egbe amala m Benji abụrụ onye na-eji egbe kiri nke bụ na ejide m Benji nwute egbe amarọkwa m ka o si mee mana ihe mma na Chineke nna maka o si mee amarọ m ka o si mee o nwere ihe mma mana Chukwu ma asam malive eme ibe na-ekwu bụ na ụzọ mmanwụ ka mgbe asị ndị polisi n'ụzọ nwatakịrị m ọnụkata ụdị nwa bịa sụọlụ m agwa amụma maka mma agwa gwuo n'akwa na ịmara m enwere obi ịmara m enwere obi ọka nkwa akwa ji nke anyị bụ na-abụ gịnị? Mepụtara nke ji. Mụnwa ji niile mụnwa ewu ji niile nwere ebutela nke mana ebutela nke ịma alụsikwara m enwere ka abịaghị eri eri ahụ so ngasị ka m butere nke ji ka nwere na support business. Ewu nna Chukwu gọzie gị. Hey Lucy bịa Odom. Ifụkwa ji James butere ọ sị na ọ wee na-akwado anyị n'ahịa ka anyị wee birokwa ahịa ọzọ. Chiri anyị nwa ka ibute ji anyị obi m o nwere nke bụ nke pere mpe nke nnukwu na-abịa azụ ka njili nke nwe bido ịma na unu nọzọrọ ka famili m gata iri ahụ be na nwụrụ amara m ihe esi ike mụna ụmụ na be na-abụrụ aja mmadụ nke gị na dị ma na ibe mma gwa na akịta bụ na ụdị nwe oyi dị akịta mmemme ihe ọbụla dị n'ike m ka nwe meke chọọ ma agwa agụgụ n'ọzọ nwere eme ka agụgụ n'ebe nọ olesa ma madrọzi m mmekazikwa ụwa ma ebe m ga-ebido kenebe gị mama esichagokwa m n'ebe ka ndị tinye gị ngwa jee tinyere ya n'iko rie ba anyị rịọrọ m nnekọta ibe eme bụ ka gosi m ebe mma paakị ji nwe ka nwe nke na jọsọ nwe neche m nachọ oke nwaka ije dobe ya n'azụ ma ama m na arụ dị gị nsogbu wee na-akpọrọzi akpọ nna m Chukwu gọzie gị ọ bụ na m ebidokwa n'afịa m ọzọ. ajụgokwe m oyi nwoke Chude ajụjụ jụsie ya ike
Osim no de zuori ni abụrụ onye ori. So gwa gị nnọọ so ihe ụgbọ gwara gị nnọọ gị ikwere. Kekwana ịchọ ka mme cheru ịchọ ka mkpọ ya onye ori ebe osim no de zuori ka obi wee dị gị mma. Mba mma mmekwu ya maka ịma nnụ m. Hey, oyi m nwaanyị ka biko nunu Chineke. Ị ma na ị na-eche echiche ka nwatakịrị. Enyi gị nwoke sị gị na onye ohi ikwere. Ofu ihe m gwawara gị nwanne gị ntakịrị ejiri anya ya abụọ hụ bịa gwa gị ikwe ha ya bịa gị jiri lovi obi ụtọ m gị ga jụọ ya kwuru maka ya hụ nwanne gị as a threat gbufuo ya still anya ha achọghị imepe nsogbu adịghị cheru ị na-akọwa na oyi nwoke Chude bụ ihe gburu Ben nwanne m ị chọrọ isi n'ọnụ m nne ya nụnụ na nke na-ayịara onye na-eme gị n'isi ị na-akụgbu onwe gị n'asịrị chukwu ka ngwa gị okwara na-abịa na kiọs gị eme isi ka ihe eji kparị m wee were oyi nwoke kwa asịrị kwụsịkwa ya o ị na ị na-agwa gị mara ụdịrị ihe na-emepe ọnụ gị okwu oyi m ka ewu taa oyi m ka ga-awụ echi ọ wụrụgodo na ihe gbasara Chude ga-eme mụ na ga aga awụzi oyi aga m na-ekwu ya aga m na-akwụrụ n'eziokwu akwụgide ya ọwụgodo na ọ ga-amụ na ga aga awụzi oyi bet m ga na-ekwu ya ka m jụọ gị anya ka bụkwa na oyi nnakwa anya onye achị Chineke mere n'ụmụ ebere ka anya mepee nne ya nke ọ mara ihe a m na-ekwu When the next sign do what the I want. Uru, check him and they can. Okay, more the men want to they check and now move. Maybe you don't want to get. What do you don't want to get? Katala Saga and I'm one. Some broad Karu, what I want to do. Managa bulletproof, Uru, breath of fear. No, they can buy before we take on 1 week. Now, guys, no, why I'm Helen no na make noise. Get you then no. Get you the person no but what are you food the other way? Don't going to be so do that or go too much. Open to the pass this side. Or can I no or pass I back. No. How many can go to the normal or why? Open the mic umazi. I say one go much what I chop here. I'm a born man can name me and he here. Only here. Only know don't you know why. Open him back. Obasagi. Kaije. Makaikanula. I can lay a free and I walking being. I'm no man. Na Juda na kwa. So onye ori ya, onye ojabale jori, jibe enyi jori. Ona kwa n'ụlọ. Na ga nke a broku, where anyị igwe ka ọ tụọ down. Na ebe ebu igwe ga nwere. Boy. Jude.
Ọ dapụ apụ nwanne. Mba ya gbanya nwanne. Ise gịnị? Na mụ aghọtakwa Chude. Aghọtakwa m iji acha. So ebe ọ bụ na ọ nọrọ na ka a ga-emekwa. Ka ha ga-eme ọ nọrọ ọ bọchala abọcha. Nnari ọ bụ ọkwa nke. Bụrọkwa si na akọ bụ ọkwa nke. Ihe awụ ụlọ ya. Ọ gara n'elu, ọ gara n'ala. Agaracha ma ọsụ. Mba. Na nwanne ka anyị pasa anụche ya. So ka apasa ka pasatụ. Ka anyị pasacha ya. Udo. Ebe ọ bụla ọ ga ọ ya bata ya afọ anyị. Na biko pasanụ. Mba Sandra. Abịa gị na sịga ga. Ememe emunye ọkụ. Fi akwa gị. Mgbe ọbụla gị na sịga arọ m na nrọ gị bụ ọkụ. Anụkwa m na nrọ gị nwa agbakwa ọkụ mmiri gị na-aga ịpasa ọ gịnịkwa nna ya. Yo, abụ m onye isi via ịtụ isi. You can say slow dog is from Tunis maka mụ abụ onye otu isi. Last year, mgbe m bele egwu a na-akpọ Amele ka m ji malụ na onwere ife gbasara ọkụkọ na enyu Amele. All your mass, let's go. Ị ma na hip hop be fine chick. Ọ dịrọ ka ụmụ nwaanyị a na-afụ na to go. Na mechion ebe ọ dị ka studio. Kọma kwụsị rubbish ya. Nwanne nwoke bụ ajị, nwoke bụ hip hop. Igbo ba Igbo gboo gị. Nwoke lere efi, eje m ọka igwe lere efi. Onye oshi. Linus pasa. Apasago udo. Mpasa. Enwere udo. Nke a na-amụ eri oke oyibo. Gị na sịga, sewa nnọọ sịga. Arọ m na nlọ gị bụ ọkụ, sewa sịga. Anụkwa m na nrọ gị nwa agbakwa ọkụ. Anụkwa this guy o. Anyị abụkwa na ajịbọ. Ekwa adagbuna m sịga. Ndị ori uzunu anya gwụrụ mmadụ. Eji nwa na-akpọ ndị ori ya na. Osotewe onye oshi. I wonder. Kwasa abụ okwuchukwu ihe niile nnọọ atọ ka nwoke a bụ di ya. Evil Pastor Dan. Even na-eche na Pastor Dan bụ ovu onye Chukwu tere mmanụ n'obodo onwe. Ọ bụ na mma dịka Pastor Dan obi ka bụ mma nwụrụ anwụrụ. Ị ya adịnị ka ya kwa ịbago prayer warrior nwa obere oge kịta edeke ya. Ọ bụrụ maka ive prayer warrior value ụdị ọya e preach. Ọ na ka ọ na-agwa gị okwu dị nwa dịka ọ na-atụ gị mbọ n'obi. Ọnụ ya na ka ọ na-atọ. Ọ bụ na mma dịka nwoke ahụ ya bụ na agbọọlụ m mmadụ ni. Enye n'onwe gị nsogbu ọ nwayọ ị ga-adị ka ya. O inugo ihe niile bụ nwayọ n'obere oge gị ibido zibe ozi ọma na-atọghatalụ Chineke nna ndị mmadụ ọ nwayọ magwanụ m nke igwe na-emekọ n'otu ọ dị ka mmiri achị izo ka nnaba ka njefu mma m o ọ nakwa eche ma m na-aga eke so ni ga ilu ụlọ na onwe jollof rice nsili isi jollof rice esili gị jollof rice na maka nke ka m ji sie nye ni hey chu nke m ngwa na ihe mee ka nnawa narụ n'ụlọ mfụcha mma m bịazịa na nke gị mbịa mma arahụ ka ọ dị m ụdị ahụ mahụrụ mma ụdị ahụ mahụrụ ngwa ka ochezieli nwayọ imelugwu na-arụ Linus, kí ló ń lọ ẹ̀mẹ́? Ọkùnrin látam. Well, today, I be a kind again, or I carry. Obuzi na ụlọ gị mere mgbachi. I pass no. Me check no. If I have munu ya kale. Kiri me na akpọrọ na phone ngwa me. Kiri me na agwọrọ. Phone gịnị? Phone gị mere mgbachi ka igbe ya agbe. Phone gị mere mgbachi na I pass no na-eche gị na ebe go ka I carry the thing. What then? My very meketa. Even the kubu si no nwa. Achọrọ m ivu unu. Ivo bụ na ya kale abụrụ nke taa nye nwa. Kama ya bụle Chine. Achọrọ m ivu unu biko. Chude mbakwa mụ ekweta akwa maka na ife anyị chọọ ịkali abụla ife mgbe na nsị ka nwere ime gị isi ife anyị chọọ ikwu ya kịta anụ nwa ma mụ nwere su n'ọpụrụ onye mụ nwaanyị n'ọnụ ụzọ na ọ na-abịa achọrọ m ka ọ bịa na ọvụ unu si n'ọpụrụ kịta achọrọ m ivu unu si n'ọpụrụ Linus kunje n'ọtọ na ivu biko nya ka ya naban ị na-eje kuzi ụka fine boy o jikwa Bible alụsị na-eje ụka
Achọrọ m ka ọ bịa bakwuru unu. Biko unu, nye m ụzọ ebe a. Kedu ngwọrọ onye nwaanyị? Onye nwaanyị na-abịa n'ụzọ. Kedu ngwọrọ onye nwaanyị? Kiritazi amen. Guys, Bible. Guys, Today, it's going to be aka. One new one you want to no one never hear about Nanti, or hear about Nanta, Mammy, and I query, and see it again. I see it. Mark, Munucha Mo. Mark, even Nakob, no loan by Yakush, all wine. All loan by Yakuza wine, by Abawi, but a wig on me. Mark. Wouldn't want that, don't remember one. Kekelebe wosi chwanye ngi mana na chwanya kana baketo wona chwanye kita yin wanke ji ka ba jida anyi ama choro ka madi jide mo de avo ina no bodo woni ne ma ase zbo mada so even na ka kita bra mo abu chude anros ni jam ano ngri be madi egwu madi egwuterie chude ama mni ma yin na ko ha Adam uche mo de se na echiche gị n'obi gị ka anyị kwụsị ọlụ. Hey, bocho mbe na afọ ala keke bụ kwụsị gị ka ị na-akwụsị. Wode ya na-akwụsị ka si bidi ya ka o yesi digide. Ruo mgbe ebi nwanne ka ngwa gị. Eju olaite eje ọkụ mmụọ. Hapụkwa ihe ị na-eku ka breda agba mmiri. Eju olaite eje ọkụ mmụọ. Ị dapụta na TV guy. Park ya na apụ ala katalacha gị anya. Linus ode nwe no. Linus ma no mbosi bulugbo na mo abuchu de zulu ka emme. Woke ka mbo wane. Abia. Gino ge malia. Mana ode nwa na achọrọ m ka ekelebe kwụlụ mmụọ. Achọrọ ka aka na abụ m ovu aka. Ka ode no nakata go yeze go na gotu mmụọ ara na abụ go mmiri na mụ ga amụ. Kere gị bulu zo. Ebumavi ma asụrụ ọra nli. Welu nwayọ. Kezi ịmụ ozi. Apụ ala. Chude. Owanụ. Asịrị. Echigbu onwe ebe ị na-aga. Ị nọ n'ime otu a, ị ga-anọ n'ime otu onwe ebe ị na-aga. O nwere na-atụ ndị eke ụjọ, mụ adịghị atụ ndị eke ụjọ ma ọ bụ maka a na-agba ha na-agba ya gba ha na-anwa na-anwụ. Nwanne echigbu onwe ebe ị na-aga, ị nọ n'ime otu a. Masịrị. Mark. Ụdị nwa ndị a kete egwuchi ọmụ ebe mma. Ma dị eji mara nwoke bụ na ụgwọ ọgwụgwọ ọnụ ya. O nwere ya emezi n'ụwa ahụ ọzọ ka m nọ n'okwu. Chudemechike n'ọnụ gị. Yota, asị gị wele ọmụ pichi ọnụ gị maka ma dị ekwekwe ebe a nọ. Ime ife ị na-akọ na isi ka arụ onye awụsa anyụ n'isi ka ife dị ka gịnị? Cheluga. Ichefu gị ihe anyị ṅụọ. Nya ife na-achị mebụ kịta ịchọrọzi nọ nye akịka. Udo. Yes. Yota.
Anyị emewo ka ikwu. Ife dị n'ije enwe bụ ụdị nwa ka ya adịgide nwee gbuo n'ọnwụ. Mmadụ ezuru ịrapụ otu nwe. Nwụrụgwụ na ezulu ịrapụ ya na ndụ. Onye ọbụla rapụrụ ya na ndụ ha jiri aka ikwu onye. Unu ekwekwala ibe anyị kwuru. Unu ekwekwala ibe anyị kwuru. Unu ekwekwala ibe anyị kwuru. Jude, onwe ebe ị na-aga otu a. Anyị na gị ya anọ, ọ masịrị gị, ọ masịghị gị. Gbam! Ma n'ọnwụ ma na ndụ. Gbam! Apụọla. Jude, anyị nwere ọrụ, ezigbo ọrụ. Ada nnukwu ego nọ n'ọrụ ahụ. Ebe ka ọlụ anyị. St. Monica's Church. Esenne. St. Monica's Church. Wọlé na megi. Ịchọ ka nwa bụ Jude solu gị jee n'ụlọ ka zuo. Kedu onye n'ime unu? Bali ikpe bana mere ka mụ amale. Kedu onye n'ime unu mele? Kedu onye n'ime unu mele? Ọmụ. Maka isi gị mele. Anụrụ m ozi na nnukwu ego nọ n'ụlọ ụka ahụ. Na ndị chọọchị ahụ adịghị agụ bank ọwụ on Friday. Nchọ ka anyị gaa there on Thursday ka anyị bukọrọsịa ego niile nọ na chọọchị ahụ. Mark, o nwere nchọ ka mmekunu ncha niile mali. Ma ya nwụrụ iyi nwanyị nwụrụ iyi n'otu nwụrụ emie mmadụ ezuru imie ka njori n'ụlọ ụka. Lele, nekwa na ekwensu na-eje ụka. Ọsịa nne m pụta mmadụ ezuru imie nwụrụ emie. Mmadụ ọmụ jiri aka n'akwụkwọ. Ala ọpụpụ. Ashina. Uwanga. Evio. Kedu mkpọrọ gị? Onye evio ka ị bụ. Uwanga. Uwanga. Ashina. Uwanga. One ice water, ice water. Udo. Onwe bụ ọkwa nke ya na udo. Ezigbo iwe na-ewe m ebe a. Iru adọ gị ma afọ m ya ka efe na-emezi nwanne m. Ezigbo iwe na-ewezi m n'otu a. Unu lee anya, unu ya aghọta ihe Jude kwu.
Chude na-ekwu na ya chọrọ ịpụ n'otu a. Mana ihe atụ ka ọ na-akọrọ nwanne nke ọ dị izi ịwakwa like that. Ọ chọzi lit as a man. Chude ya apụ nwere n'otu a. Onto genezi, baa oto onezi. Ọ ga-emeli ihe. Akwatu. Ụnụ mana ihe mere onye ọbụla chọrọ ịpụ n'otu ihe ya eme. Achọrọ ka Chude cheta na anyị gbara ndụ na anyị ṅụkọrọ ọbara. Na ọbara m nọ ya n'ime, ọbara ya nọ n'ime onye niile nọ ebe a. Onye ọbụla chọrọ ịpụ n'otu a, ụnụ m ihe ga-eme ya. Ọnwụ. N'ọnwụ. Ọnwụ gịnị? N'ọnwụ. Ọnwụ gịnị? Ọnwụ. Chude chefugo. Kebe Sandra nọ? Sandra. Na akpọtakwala fada gị, akpọtakwala fa ahịa. Achọrọ anaghị bụ nwa atọ dị m ya ahịa. Nwa na-amị ha na-eme nnọkọ onye winch. Na biko kpapụ onye achọ m ka ọ nọ ya, kpapụ ya. Asịkwa m ka ọ bụ ezigbo ihe ka ikwu. Maka mụ nwa alaghị m ya, chọrọ m ya chacha kpọrọ m ya asị. Ebe ọ dịzi ụta ka ka esi mee ka ụzọ anyị esi ka esi kwa onye ukwu gba kedu ka esi mee. Nwere nkata m na-akpa. Achọ m ọ bụ na ịbụ akọ. Gbakpọ ya obi. Achọkwa m ime ịnụ mistake. Unu gbara m oku. Kere n'ibe ọ bụ. O nwere ihe mere ji kpọọ gị. Ọ maka ihe gwa ya the last time anaghị nọ. Anyị echego ya n'iru, chee ya n'azụ. Mana gị nwa bụ onye isi otu a, ka gị bụ iko ọbara that day, inye onye iru, inye onye azụ. Anaghị aṅụ ọbara. Ọbara m nọ gị n'ime, ọbara gị nọ m n'ime. Ha! Onwe ebe iji azụ aga n'obodo, enweghị ebe iji aga n'otu a. Anaghị ya nọgide n'otu a ruo na ndụ na ruo n'ọnwụ. Tọọ ya dị. Mark! Ọ bụ afa m ka ị na-akpọ, na-etu m afọ ọfụma, tụọ m afa. Mark! Tube m afa, ọ bụ afa m, ana m anụ gị. Mgbele onye ka m kpọrọ gị? Linus! Kato! Emere baba mba. N'anya. N'anya! Elo di oyede. Lotu nwaanyị nọ. O nwere ibe nchọrọ iju unu. Ọ pụtara na ụdị enwe unu dị akata. N'ụna na-atụrụzi m egwu. Onye ọbụla nwere right isi na ọ chọrọ si. Mụmụju bụrụ na nke a. Unu na ma chọrọ nke enwe. Ị na-akọrọ bish. Asị. Ị na-akọrọ bish. Asị ejugo. Olu unu mgbe dị maka n'anya. Ị maka karịrị ka ọwa chọrọ ka arụpịa gị anya. A na-arụpịa gị anya arụpịa. Chọrọ mgbe kịta lifọle nse ị na-apụala. Ị na-abụ wo. Ọkwa mgbe ahụ ọbọsọ kịta. Ịchọzi so ifili na eluzie na-ewezela atachaba ọkụ mmụọ, eji ọkụ mmụọ. Ị na-apụala. Oluwo dị ahụ. Ofu ọbala, ofu ngulu, ofu okpesi, ọkwa ibe anyị nwụrụ. Ọ bụ ọkwa nke agwasịkwa gị ka m kwadosie gị ọla. Agbasokwala mmadụ iwu ebe ahụ. Malụdo oyide kata. Onwe ebe ị na-eje. O nwere ibe nchọkụ unu mmalị. Ibe ahụ nchọkụ unu mmalị bụ ibe enwe. Ivulotu nwaanyị nọ. Onye ọbụla nwere right isi na ya nọrọsi ya. Asị! Chido asị. N'ọnwụ. Ọ nwere ihe ị ga-eme. Ọ mgbe anwa. Oluwo dị nnekwu na maka na ya uwe. Linus oluwo dị ahụ. Mike oluwo gị. Kato! Bịa Kato. Wanụ. Nwa nke gị. Ịchọrọ ịgbata Chude egbe ha n'obi. Ịgbakwakwara obi agbakwa. Afọ mgbe ọ pịara ofili ya bụ ọkwa nke. Ọ dịkwa ka m pịakara ya ahụ. Hey! Ọ kwesịrị ịnwụrụ. Chude kwesịrị ịnwụ. Ịma na Chude nwụọ mụ awụzere onye isi. Ọ bụ ma ọ nwụrụ mụ amara ahụ, mana ihe mana m pịatara ya. Ị na-etere ịgba ya ka ịgbagbu ya gbogbo ụzọ onye isi pụọ nnọchie. So m nọrọzie ka e wee jide. So ya sị na onye isi na-agụ n'oge. Ụwa nke gị. Onye isi na-adịghị agụ ụwa ahụ. So ọ na-agụba ihe nọ n'oche eze. Ụwa ahụ. Nwa nke gị. Ọnwụ nwụzi onye agha ndị Izrel, ọnwụ nọzi n'isi oche. Onye ma onye isi okwu ịghọchara. Ụwa ahụ. Nwa mgbe iji bụrụ onye isi o nna ka m gwakwa gị anyị nche nọkwa n'ofu. Ebe ọ sị na ya ga-ahapụ anyị
gaga chọwa ndị enyi ya nwe ka anyị ji n'aka anyị kwapụ ya mgbe a ji ebe a bụrụzie fada ọ bụrụzie onye isi ndị ụka anyị akwapụ mana edekwanụ Shọn ọnwụ ọ ga-anwụ ka atụ gbara ya weta iwe judo ebe ọ gbatara na n'obi judo anwụ o ji lata jebe ọkụ mmụọ mba anyị ga-amụnyere ya fuel ụkọchukwu ebe ahụ ya bụzie fada ngwa kato ụnụ maka na ụmụ onye isi ụrụ ugbe mgbe onye nwere iwe ngwa gụra m egwu ọnwekwa onye isi bụ ka ngwa ebere onye isi bikos abụ m onye isi via ịtụ isi ọ wụrụ ịgụrụ m egwu ama m ejọra kato ga-eso m n'azụ you can say slow dog is from Tunis maka mụ bụ onye otu isi onye ibu ngwa gụra m egwu ọnwụ onye isi gị na onye isi ndị ajọ otu a na-eyi obodo anyị ụjọ ọgwụnụ maka iwu anyị si wee dị na onye ọbụla ejidere igwe n'aka ọgwụnụ m ife na onye a ọsọ gị kpọọ ya jungle justice ọsọ gị kpọọ ya ike keta orie anyị achọrọ ịma anyị nwa bụ ndị uwe ojii anyị achọrọ ịma na anyị ekpochapụ ndị ajọ mmadụ niile anọ n'obodo a wee mee ka obodo anyị dị mma ọgwụnnanị ya onye nwudo ka ife a ga-eme ya ọkwa ya egbu ya enyi gị nwoke onye ohi ejidela ya anụ na ha akwa gwara m ga-agwa ikpe ha anụ chude gị nụ ọ na onye ohi nụnụ bịa lene ya n'ọgba echi ndị polisi ji ya agbọrọ ya ọtọ na-akpagharị ya n'obodo niile ndị mmadụ na-akụ ya uze makwa ihe na-akọ mụ nwa ka ị na-ajụ chude m ana m agwa gị sị gị akọtala bịa jiri anya gị bịa lee ngwa ka anyị jee mana ọ bụkwa na ọ bụrụ eziokwu mụ na ya amejukwu ya oyi gị nwoke oyi m nwoke mana nke ahụ egosi esampụ maka ndị niile na-egbu egbe akpagharị n'obodo a ọgwụnnanị ya obi m kekwana na ndị uwe ojii na-emezi gị ka onye ori negodu obi mụ na gị na-enwe nsogbu na-ekpezi ka gị na ndị uwe ojii na-ejekwa na eji eme gị obi m kedu ihe ke ihe mere anụ m ke ihe na-eme n'otu onezi ka ezi n'otu ọfisa ọfisa biko nnu ke n'otu ọzọ akwa gwara m ga-agwa iji lala anya gị hụ ya obi m ka ezi ihe ọnụ mụ bụ onye isi ndị ori n'obodo a niile ịmalị na nwanne gị nwoke oge ọ mewele ka ọ taa m wee kpọọ onye otu metiela ebe ndị uwe ojii nwa gbagbuo oriri na-ezu n'obodo bụ cheru ị na-akụ anụ gị bụ Ben nwanne m Ọnwụ batanga joyi. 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 Agwakwara m gị gị na ikwe anụ ntị hapụ ama m ihe niile aga m ekwe
Kucha. Gato, aya wagi bata. Chude inejekuka nwanne m inejekuka inejekuka na gbegbe inejekuka Chude inejekuka nwanne m inejekuka na gbegbe inejekuka Chude inejekuka nwanne m inejekuka na gbegbe Danus! Sandra, na ihu Sandra, obra na bagina anya. Jesus! Obra bwa gwa anya. Na bugo. Ma ka se obra bwa gwa anya. Sandra na ihu anya na jim na kwa. Na nko mu owu zimbo nyi shia na. Okay, so bwa de ma ni fe me no kun ka won tata. If onu ji gwe banka to jo woro nyo ko. Na re kwa na. Na guru wa. Me gele. Wo kan kita. Na re fe wo. Ka turu si, te judire action na. Ona goro. Te judire action na goro. Odimna. Ia call him down. I see her. Sandra, I see her. Uanga. I see her. Sandra, come and check on. Uanga. Yes, I see you. I fell. Da. Bukosani follow her. Bukosi follow her. Bukosani follow her. Bukosani. Nanyo fuma kidi shot onwugo. Ejo kumo. Adosigo. Ejo light ejo kumo. Bechono. Iru okumo. Okukani. Na nwoke m ibe ka na-akpọ gị gị pụta ịsọ na ndị bụ na-abịa gị ebe eloyi John zuzupụta gị ebe ọsọ a na-akpọ gị Chude ka na-akpọ gị gị ị na-ebe a ekere anya ka azụ mechie ọnụ kwesị ekwere ike maka na echi ka ya agbụpụ gị n'ikpe ekpe gị ikpe kpegbuo gị agba gị tọtọ ngwa Mere obe enwe ụdị nwe nọ n'ọnwa nna ahụ
obi adọrọ m mma emefere m gị si biko gbaghara m ka efetere m n'omume enwe ndị uwe ojii egbughị ewe iwe amakwa m n'udo n'ọkwa ha egbughị ị na-atụpụrụ ndị iberibe ahụ ọnụ ndị iberibe na-enweghị akọ n'uche gị na-eyi ọnụ a na-egbagharịwala n'ime ogbe na-achọ ndị ọzọ ha ga-egbu gị nwa ajam ọ gaghị agbụ ha anaghị ajam gị nwa ha maba n'ime moto na-agbari n'ime ogbe na-achọ ndị na-enweghị ha mere ha gaji ọsọ gbuo otu achịla Jerry nwanne nwoke gbufuru m. Jerry bụ onye oshi, Jerry nwanne gị bụ onye oshi, onye ejiri egbuo ya akpachaghị anya bụ Jerry. Omeleke Jerry bụ onye oshi. Gịnị mere ụlọ ikpe? Gịnị mere agaghị akpe ya ikpe ụta na-echi ekpe ndị zuru ochi ikpe? Ha jọsọ hụ ya ozugbo gbagbuo ya ma moto si eme ihe. Mechie ọnụ, ejidere Jerry egbe n'aka. Jerry bụ egbe. Mama, ahụgodi Jerry egbe n'aka Jerry. Onye mere ha ga-eji ekpe ikpe ha wuchukwu. Mama kpọgodi ma ha wuchukwu na-ekpe ikpe. A gbọtara ha n'ime ogbe nga ka ha bebe mekwudo dịrị. Ha tụtụrụ ndị na-enweghị ha mere just na-egburi ha just like that. Mama biko hapụ maka obi adị m ebebe. Otu nshisha ya na-alọta ka ndị iberibe ha kwụsị m n'ụzọ na-ajụ m ajụjụ ka ịhụ otu nshi saa ya ụka otu nshi saa ahụ ụka ọwụ mmadụ gwara asị azụzụ shi m n'akụkụ. Linda anaghị m agwala gị kpachakwara anya gị otu gị na ndị polisi a si ekwu gị. Biko ebutekwurele m nsogbu n'ebulọ ka m rịa nke m bụ ebu. Kpachakwara anya gị biko, akwa ayọọla m gị si gị chefuo ihe gbasara ọnwụ Jerry ahụ. Chefuo ya, echefuola m ya. Mama isi m nchefu ihe gbasara Jerry. Ofu mkpụrụ nwanne nwoke m nwere. So ofu mkpụrụ nwanne nwoke m nwere. Onye ga-anụchi anya ma bịa bịa ịlụ m. Papa nwụọ na mama nwụgo. Egburu m Jerry. Isi m chefu ihe gbasara Jerry. Ọkwa ibebe hene ọkwa gị isi m ebe m ọkwa gị isi m ebezi na akwa m betere onwe m ọrụ ugbu ibebe hene ịbịala ime ka eme obi ọkwa ibeme ya hapụ maka ọsọ. Enweghị m ike ịhapụ gị aka were ọ na-ekwe m ụgwọ ikpeazụ iji maka gịnị na mma gị gịnị ka m nye gị ọbụ ego gịnị ka m nye gị na ọbụ ego lekwu na asawa akwụna nne gị akwụna ezinụ niile na-asawo ịbụ onye ara na-eme gị arụ mba ọfịsa egwu ka anyị na-egwu asị m gị na onye na-ekwu egwu ọfịsa onye a ji m ụgwọ nyere m ocho ifere na-eme m ịda arụ nke gị na arụ nke m nye anụ ụnụnwa bụ ndị a na-acha achọ n'obodo a. Ọfịsa ọ mepere ụgwọ ọfụma nyekwa ya ego ịrụ ka o si eme nwa gị ihe nna nwa gị staa ya pụrụ na etu ya eke ụjọ iji iko wee kwasa obodo a ọgwụ ya ụjọ iji iko kwasa obodo a ngwa ọkụ ịnụrụ ife okwu ngwa na-aga ka o si wee nye m ka m si wee nye ya ego o mepere ụgwọ ọfụma m nye ya ego.
Kebe onye ori agbara aka na akpa mma matara ebe a nọ. Kebe ọ nọ? Na ofisi were na ebe ọ bụ na echi ise ga etikwa aga ide police sim ko o we fe eba. Were na ebe a na afọ you people. Na ofisi che imerụ ma. Mkpu oge ụra mma ekpu gị. Star ya pụta gị n'anya tu aya ekia. Kebe onye ori agbara matara ebe a nọ. Na ofisi na wa o we fe eba. Ọkwa na gị na ebe ọkwa ịbanye mụ na were onye ifo. Na asị m ke o we fe eba no. You under arrest. Wow. If me bona aka kwasa ke phone na njina aka. Oya bona if say you under arrest. Imo ihe men ESI station. Wow. Until enyocha mara ma imo onye ori ahụ ma ọ na mara ya. Nne. Emefeme. Chitaifa ọ na-aṅụ. Ọ SB21. Chitafa. Ngwa. Move. No see how Chita. Move. Eh wa no lawyer. Say what? Guys in the liquor What that? No ebe a ajọ nwa a na-akpọ Chude wee merie gafelu ụna amarọ ụna mogo ji gafelu Ọka afụnube m ụdị ihe a kemgbe m bidoro ọrụ a. Ihe ya kpọ nka Ọkwa ya ka etukwuru ebe a obere oge otibe nchọrọ ịṅụ mmiri nwezi ofu nwa onye ọrụ anyị ka o jee gotere ya pure water ewelu pure water chenye ya nwa obere oge ọ dịkwa ka ọma dị anyị ahụ uvum ọ gaghị gwa gị eziokwu nwa obere oge ofu onye ọrụ anyị pụtasị na Chude agbaghị ọsọ ka ya akpọzi nka nke bụ vom na vom ihe nke nkwa ka ọ da ya metụkwa m n'obi mbọsị anyị nwetara this guy na that field ofu bịa sị nye asị ka efie ya ozugbo ofu uche asịkwa m sị rapụ ka anyị chetugodu ka anyị makonyekwa mmụọ infọmeshọn gbasara ndị otu ya ọ bụghị ihe m mara efie that guy that day ka ụdị gbagharịa dịgachi ite mmadụ na-arụ na isi a na m enwe nchekwube na ọ dịka ọ katebe aka ọ ka nọ within ime ogbe anyị ka enweta ya ọ katebe aka onye isi na ọ katebe aka onye aga mara hụ ya eme ozugbo hụ fune nwetara m this guy nkụ na-eme ụna na-eme ozugbo ụnụ na-agachi ụna chọbịa ozugbo n'oge adịrọ Sean
metụ nwanne nwoke aka. Nwanne gị nwoke, ka onye nwanne gị nwoke. Ị na-ajụ m onye bụ nwanne nwoke. Nwanne nwoke batara n'efifia wee gwa m si na ndị nwa bụ Linda furu ya n'ụzọ wee na-eti ya ihe. N'ụdị gị n'eze. Nwanne gị nwoke. Ọ gwara gị ihe o mere m ji kwụọ ya ihe. Oh. Amago m ebe isi apụta. Maka na ọ sị na ị bụ nwanne onye ori. Ọ bụ na nwanne onye ori ka ị bụ. Linda. Okay. Ị hapụrụ ụlọ gị pụta n'ụtụtụ a ebe ị kparị m. Oto chedere gị. Ị na-elekwa nwamba nshi. Lekwa efulefu. Apụkwa onye apụkwa na adị m nkenke. Mme gị ihe m ga-eme gị. Ịma na onye ira na mmiri juru n'arụ. Ịma na onwe gị anyị disappoint gị. Ọkwa ịghọta apụkwa ihe niile ị na-agagharị n'ebe a na-ekugharị. Ịnwakwa anwụ ya again metụ nwanne nwoke aka. Ihe m ga-eme gị. Linda ihe m ga-eme gị. Nwanne onye oshi. Ya. Ịmalụmụla. Mama, hapụ m. Linda. Ọ gịnị? Ị chọrọ igbu ya? Gịnị mere iji jụọ ya ihe o mere? Wee gote abịa n'ụlọ m na-abịa kparị m n'ụtụtụ a. Ọwara. Naanị mkparị ọnụ nkịtị. Gị ji igbu ọchụ. Ịmasị nwa anwụchala mana igbuchala. Oh mama, ị gbọrọ ya mkparị. Ị gbọrọ naanị mkparị. Ịma ihe ọ gwara m? Ọ gbọrọ nwanne onye oshi. Isi ọ dị mma ịgbọ nwanne onye oshi. Anwụrụ ka bịa nga. Ọ na-akpọ nwanne onye oshi. Ihe o mere adịghị mma Linda, mana ọwụ ya ka ị ga-eji akụgbu ya. Ịmana nwa anwụchala. Linda biko ana m ayọ gị. Ana m ayọ gị ọkwa ịhụrụ iwe ọkụ ga ji nwayọọ wechigete ya azụ. Ị ga-eji iwe ọkụ egbu mmadụ otu ụbọchị. Ị ga-ha eji iwe ọkụ gbuo mmadụ kwa nna ha agwa gị o. Ịmana mkpuchala nwa anwụkwala o. Mama ya ọnwụ. Isi ya ọnwụ. Ya ọnwụ. Mama lema agwa gị. Ihe m na-aga na n'ime ogbe ahụ. Nwa pasi pụta ịrụ m aka n'ihu ịkparị m n'ime ogbe ka e nwere ya ma egbuo ya. Aga m egbu nke ọgwụ. Ka pụtara tụọ m aka n'ihu kpọ nwanne onye ochi mmemi na ya. Awara na-agwa di ya. Atahụ m ya. Ndị m tara ndị polisi bịara bịa nwanne m nwoke jeri gbuore m ya. Nwa nwụhụ ya. Iti ọta anụmanụ ahụ ga-apụta bịa tụọ maka n'ihu kpọm nwanne onye ochi. Linda biko ana m ayọ gị nwa m. Situation make it crayfish bend. Frustration make it something to happen. Kerebe manga kita. Chude. Kiri onye mma n'obodo onwe. Onye ka nwụrụ. Arenze na onwe ya so n'osu obodo onwe pụrụ. Kerebe manga. Amalebe manga. Kan bobo lisa. Abe mama. Chudi. Alori food on no. Orukoma. Odinamma. Even no bro, even man on the low river colleague. Kai bulu ni meni, ai bulu ni kan colleague di. Bata. You try gwa mi here Mundi baba. So give me. Bas nan movie. So give me baba. Na. Lemre. We can call him.
on. Anọbịa o. Ọkwa ndị bụ unu ka nna abịa da afụzi gị n'ụlọ ụka ọ gịnị na-eme? Ụnọ gịnị? Pastor biko hafụgodo ihe ụlọ ụka. Hafụchagodo nnọọ ihe ụlọ ụka na enwe m ọtụtụ ihe ndị na-eme. Enweghịzi m efe nji abịa ụlọ ụka. Hey, so many things ị na-eme. Sister Lucy arụ adịkwa gị? Arụ adịrọ m. Pastor ezigbote arụ adịrọ m. Na-eme anya ọfụma, onwe onye ihe mee m ga-eme ka arụ dị ya. Ọkwa ofu ụlọ ụka ka m na-eje kemgbe. Na-azachasị ụlọ ụka bụrụ nwa Chineke. Onwe ya na-eme m na-emerọ. Chukwunna wee nọrọ ihe a mee m wee mee m isi ka nna abịa ụlọ ụka ma m bịasịkwa ụlọ ụka ahụ ọzọ. Nsogbu adịghị. Sister Lucy, agọtakwana m ife ị na-agabiga. Enwere onye ife meghị ime, ọ gara ikwu mana gọta na Chukwu dị. Ọ bụrụ na Chukwu dị ma na ọ dịrị gị nwa ọ dịrị ọrụ nwa. Ọ dịrị ọrụ nwa. Because na Chineke nna anụ anọ ewee bụ my brother ihe ọ na-emere onye aka ya dọcha gbagbuo my brother ka ebe ọ nọ. Ọkwa my mother bụ ihe adị na n'enu bed kịta n'ahịa arụ na-enwe ezigbote obi mgbu. Ọ bụ maka na egbu nwanne m nwoke ka ebe ọ nọ. Onwe ihe ọjọọ mme ọkwa ụka ka anyị ncha na-eje ka m na-eje mana nwere Chukwu asịrọ ka ọ bịa n'ọrụ m ọgụ ihe niile na-eme mgbe na-eme m adị m abịazi ụka cha biko ịfụ na ajụzụkwana m ụka wee sị gị ụka asịrọ ga-achọ ọzọ m ịbịa ụka nnọrọ onwe m otu anụ nwa nọ ihe mee m mma na onwere onye na-echekwebe m ọ bụrụ mbịa ụka ị na-akụziri m na Chukwu na-echekwebe m na Chukwu na-echekwebe m o ruzie mgbe ọ ga-echekwebe m ọma nchekwebe m biko. Sister Lucy, ọkwa n'ọnụ ka ị na-ekwu ya ihe a. Ọkwa n'ọnụ ka Pastor biko hapụ ihe ekwensu na Chukwu a hapụ ihe ekwensu na Chukwu agwasịna m maka ụlọ ụka biko. Situation make it crayfish bend. Frustration make it something to happen. It is when it be a pastor ni barani chai arabamu. Ashawo kobo na afọ na ajọ onwe ihe o mere. Gị nwa ashawo, nne gị ashawo, ụmụnna gị niile ashawo ihe ọ na-eme gị n'isi. Ọ sị gịnị? Ọ sị eme na-aghọ ala ọhịa njọ gị. Emechaa bịa pụọ. Ya. Kọs na ọ dị ya n'ọnwa onye. Ya nwaanyị, nnachi ya azụ ihe osi ebe ahụ. Gịnị mesịrị enye osi ebe na-etina ala? Ifụla ebe a? Ebe a ka ya nọ nyụọ nsị, lie nri, nwụọ arụ, lahụ ụla. Ma ọ bụ na ị chọrọ inye nsị ebe a, nyụọ nsị. Nke na ya, nke na apụkwa abụ. Oke, ọkwa ka nyụọ ya ebe a bi, gwazie m. Ise gịnị? Ka ime gịnị? Ka inye nsị na ebe? Nwa gị ebe a. Ka onye hụ na dansi, ịbụ onye gị nsị, isi bụrụ nsị bịa bịa inye nsị. Ka m bụrụ nsị fọ gbada bi. Así ya ya ya. No pa te guarda, ma le kono mo. Ya kono mo fuma asha wa to. Yes. You want to judge wa asha wa yo blue see ya ya. Ala. Na hu ka ja be pelum. Nwata kila wana bo ben wuli yi nwe sine ya tam.
ka ọ chọtara na m bụ onye ori n'anya mgbasị nwatakịrị ahụ nkịtị okpote m ọkpa ilo wee gbulu onye ana ka m gbuchara nwatakịrị ahụ obi m anatara ya wute m ri nne maka na nwatakịrị ahụ akpọ Ben nwere m asị nwanne ya na asụrụ m akwa nwere ibe na-adịrị emele m Lucy na onwe ya mara m Lucy were nwanne amara m na Lucy abụọ m ọnụ mana amara m ibe mere nwatakịrị ahụ erike ọ bụrụ m ọnụ ọ bụrụ m ọnụ nwatakịrị ahụ dị right were nna akọlụ gị nwe bụ na taa anyị nwa mụ na gị na ka egwuru na-akpụpụ m kọtụ nwee nọdụ n'ime sel nwee na-eche kere ụdị mma eyi nweje kọtụ dị mma amara m ọ bụzi nga ọ bụla ogbu ka egbu m n'ime na-ewe aka nọ na-eche bụ onye polisi nwee lecha legali ije bata nwa dachi ya akpịlị gbulu onye ahụ nwee yile ahụ ya ya bụga anyị bọsụ mgbalịbịa n'ụwa Chude ndị otu nkwanụ a na-ekwuru okwu ndị ahụ panchekpola anyị na Lucy Lucy na ya makọlọ gị bụ nke bezo okwu na mamara ebe Lucy nọ ụdị nwa oyi dị ya amara m ka Lucy nọdụ emere m ewere nna ihe njizi ka mgbala ọsọ bịa obodo ọrụ na nwere ebe ndị ọzọ m etinyecha isi na mụ mara na mụ nwere nwanne n'obodo na nwanne abụọ bụ nke aka nji nwa isi ka m bịa ka mụ na gị nọdụ aka nji nwa bịa n'obodo Chude nwa nsogbu nwa nsogbu akele m Chineke si na ịdị ndụ taa ị ga-eme na ụwa nwoke nọrọ nga tụsi chọọ nọrọ ọtọrọ isi chọọ nesi na mụ nwere ike ịnọ n'onwe ahụ chukwu ife onye baba na-ekwu n'okwu na nwanne dị na mba kedu ụdị ọzọ mmadụ ya eyi nwe nwanne na igosi okwu m na nwanne gị bụ dalụrị nne Chude ọkụ masị na o shinwu ihe ọjọọ o shinwu ihe ọjọọ ọ ihe mere m na ji na-ese na mbụ nna ya tọrọ na m ụtarị nna na nne m ụwa niile mara m azụ ya mekanik na-alụkwa na na-alụ ụtọ ọnụ m mana ọ nwere gboo ya ọbịa do ụdị nwe ọbịa dị m ka azụ na o nwere ibe nna alụ ụta n'anya m mara na-ebu moto ya laala ma kata ụdị nwe ọkalịa m nsị ma ife nwe ka m emekọta nwa bụrụ mmadụ enwe asị ka m tinye aka n'ebe ọzọ ọgwanne ya ka ji nwa nọdụ ije nwa nnụ ọnịkwakwa na oke ọjọọ nna m kwa na oke ọjọọ mana ibe nna kọlụ gị bụ na enwere ibe ndị be anyị na-ekwu kwa sị na akpa arụ nọkụle ntị iwe ụmụọkwanye m na-akpa arụ ma ma m ọlụ mụbụ ntị ama ọlụ na akpa arụ na iwe ọlụ m ihe gbasara ori mekwuru nwere ma ayi ala mana ụdị oyi dị nwa bụ na ụdị nwa m batala ọsọ nọ mana a na-anọrọ nkịtị ahụ na-eche ebe a bụ nwoke enwela iwe na-atụela aka na mma nọrọ otu eyi aba na ọbụrụ gị onye mụ na-agbagbo eji na-enye m nne ma chọba aka mara ma nwere ibe m meti ebe aka ma a na-amara ama kere ibe na-alụ dị asụsụ m n'otu ndị nche ndị vigilante ndị na-achịkwa obodo a vigilante bụ onye nke ndị nche cheta mgbe m gwara maka training sana maka training echetara m macheta m ka training kacha training
we join under vigilante. No vigilante. So bad rene. Vigilante baseball on mambo ana egi abagoto nwaja na ana hu no ugwo ne. Wana hu no ugwo. No the word there we can ma yogi. Yeah, you can make. Ke kwala mo onye su na avu. Can join a vigilante avu. Abivenne ho. Maka na join anya imale na nyala ka kusa mu iwe nwa na emecha. Ahia makiku. Ihe me no wo. Aga ma kpọ onye isi vigilante gwa ihe kwuru. Ihe wala ikutere. Agwaga. Dalu nwanne m. Maka m si nwere experience. Ka ike nya ya aka ka chishu ndo ọjọọ ndo oshi no n'obodo no. Chukwu ha. Amara m dị me ike mega ekene. Abara ire ede kwuru nke na batal no no ko n'ime na asị gị nye m ọlụ. Dalu rinne nwanne m. Iwe nne kwa gị na nkwu de nwa abụ na ntinye arụ n'ivu abụ. Iwe dị iche ya dị. Abụrụ maka ndo dị n'obodo ya bọsọ. Mana kọrọ gị. Ndo nyiru evi na-evu abụ kịta va nche awale. Mba onye isi anyị anwụdobe ha mana anyị na-enwe aka na anyị ga-enwudo ha mgbe na-adịghị anya. Unu anwụdobe ha? Unu agwala ka bata n'ọfịs a? Maka ụmụ onyonyo unu gwara ka webata n'ọfịs a? Kuna mara CP a nwetagwo maka okwu a? Unu amara? Unu kwuru nwa kita na ụmụ kwụsịrị kịta na onye isi anyị na-amụkwa n'ike anyị na-agagharị mana nkọrọ niile dị n'ogbe a na-epigharị ebe niile. Onweghị ihe unu na-aga ebe a na-ele Igbo. Onwebeghị unu ka unu ya gaa n'ime obodo niile, ebe village niile, all the street niile, ụzọ niile opịa. Ụmụazị na-akpụ sagen ma ndị na-ese siga. Ụmụazị na-egwu opịa make use of my restaurant, hotel niile, make rain everywhere. When you put that sacha, put that officer. That's news you try with her from you people. Obi ready mama. Obi no gbala ko na gbalo bia. Am onyo. Sean Onyese. Thank you. Nya. Onye wogere si wutu ya. Dalu nna mu. I ga make isi. Gawanu. Onye wogere kwan. Aya. Una wutu ya sugbo. Na wo ya na. Dika ngi mekita. Ozuru ma ahụ. Osi m na-acha ọkụ. Ahụ m niile ọ na-akụ m gbam ka ndị ụzọ na-eti igwe aja n'isi m. Ndo biko, papa ị ga-adị mma biko. Ịma na ọsọ gị ka nwezi. Ọkwa sọ gị ka nwezi papa biko. Nwa m amala m eji m adịrị gị ndụ. Mana ọ dị abụ na onye iro. Papa biko, ka m jegote ego ọgwụ, ka m gba ọsọ jegote ego ọgwụ. Papa ị ga-anọnwụ. Angụta ọgwụ na-abịa kịta. Eji m ha dọọ. Biko. Onye ọlụ uche gị dị n'ụmụ ori a. Uche gị dị ya. Ị na-ahụ isi ya? Ana m ahụ isi ya. Lleva. Ya boss eso. Você aí faz o bonante. Batia ba n'ime moto eni. Ọkwa. Chionu. Una akpụzụ na sagen. Bịa onye ọlụ. Nwụnye ọsọ. Onye ala mmụọ. Ekwuru m. Hey, Igbo. Officer. Ife akwa. Ife akwa ọsọ. Ife. Oh. Nyaho Igbo. Mgbaba moto. Ba? Come. Open no na mgbo ya kabod. Igbo. Anwụrụ ike Igbo. Onwe ife aka na-akpọ double warrant. Ọ ga-azụ ụgba na abọ. Ba mara nọ. Ọ ga-asụ ụgba. Oshi, get talk to m. Nke a kwụwapụ ya eze. Ụmụ oshi. Yes, yeah. Whatever. Okay. Come on. Bend me motor. On the asawo. Why not your dad? Bend me motor. Acha mi go see.
mpịa ife anyị n'aka isi ga-adapụ n'ala nwa ba n'ime moto ọsọ ọ na-eji gote ive ahụ ihe na moto ọ ga wasị ọ ga-asawo ngwa nwaanyị ba moto akwụna mmụọ achọ m ije gote ba moto eyipụkwana ya akwa eyipụkwana ya akwa nna ji nwayọ biko ke hụ ọ moto asawo ọ ka wasị eme ọ ka wasị eme sa onye wugharịa wutuo ya onye ka ha dị ebe a ịnọ oke ọ dị ka ya ejebusa fa hapụgodo ndị nke aka ejebuse ndị a abịa ọzọ Papa. Papa. Papa, biko, Sister Lucy Ozugo. Ebugo mama. Do what you ebugo mama. Ozugo. Let me denti. Ebezila, pichanya ga ebe na dịka onye na-enweghị okwukwe. Ebela ka inweghị olileanya maka na anyị ma na nne gị dịka onye fere Chineke na ọ nọ n'eluigwe ugbu a. Anyị chọ niile bụ ụmụ Chineke na-ekpekwa n'ekpere n'ofu ụbọchị na anyị gaje ịla n'eluigwe. Nne gị nọ n'eluigwe. Ya ị nwere okwukwe na nne gị nọ n'eluigwe ugbu a. Mama agbasmaka but I know obi mgbu abụ ndị polisi ka ọsọ ya maka ọ bụ na ha dabịa ebe a chụkasịkwa anyị mmadụ ajụjụ na ha ji echiche mebe investigeshọn mama ahụ nwaanyị nọ n'ihe mgbu ụtụtụ ehihie abalị a na ebe ajụ ya nta ajụ ya igbo nwaanyị nke ya dọta egbugo pen nwanne m gbuo mma m mana ahụhụ ebe a mpịawa anyị Ozugbo naanị fichaa anya gị tụkwasị Jehova obi tụkwasị Chineke obi ka anyị hapụrụ Chineke ihe niile eme n'ihi na ọ naghị agharịpụ ndị nke ya ịnụgo ị nwere Chineke ọ mara nke ka mma Chineke mara nke ka mma ebezila jide obi gị aka lenu ọzụkwanụ Chineke ọ ga-echedu gị n'oge niile Easy. Olisa, ebukwe ihe a. Ezoba. Ihe onye na-agwa maka ya. O just batasia, saka gboro bia. Nna. Asini bo onye oshi. Onye oshi ka mperi ozugbo na. Wayo. Abụ m onye ori mbụ. Mana mma agwụsịwo. Echawaliwo m. Ana mezuru ozi ori akwụsị ọmụ repent home ka afa gị ama m bụ Chude ị na-akọ afọ a n'icheghaligo ọ kaara gị mma maka na mụ abụ eze ọba na dị m na ha na-alụ ọrụ n'obodo a ọ bụ ezigbo nnukwu ihe alụ
mmadụ ibu onye ori n'obodo a maka ịwa ya awa nwanne nke gị agago efie ego ozugbo nje ihe m na-ekwu mana nsogbu adịrọ mụ na nwanne nwoke akpasigo nnọọ agwasịa m ka esi wee nọrọ mana ihe ka na-agbagwoju m anya ka m mesi wee mee ka ị bụrụ ofu n'ime anyị mana nsogbu adịrọ aga m ihe a ga-eme ya Esoba daalụ Chude ọnọdụ ka nwanne m isiru gị ala asị onye ohi n'ụzọ onye ohi onye oshi ga-egide onye oshi Esoba ahụ ka ibara ya uru eziokwu ikwulisa mana nsogbu adịrọ anyị ga-enyochi ya nene ya ọfụma wee ma ka ọ ga-abụ ụgwọ ofu n'ime anyị onye isi a ga-enyocha nyocha ya ama gatagorocha ya ọfụma daalụ ebe mele mbụ na Ezoba ekene ka njibe ebu m ukpe ekene wee butere gị na ndị otu gị na ọ dịrọkwa n'izu mmadụ ịnabata onye ọ na-amara ụdị ahụ mana ụlọ wivensi ka unu mmalị nwoke a nọrọ nkịtị ụdị nwe oyi dị agada bụ na olu ọ na-eto unu ya mana bodogwu bụ odogwu so ibe ọ na-eme ka unu mmalị bụ na mbe disappointịrị unu mma etinye arụ n'ọlụ nwa akpa m nwere arụ m niile tinye ya bụdala unu ruo evi ka bavụla ya so dikoni ayọ ka nji bịa ka nnabata m dikoni ọ ga-alụ gị mma dịka nwoke na-agba ogbupụ ọ ya aracha ozi otu isi kwuo ya na ama m na ihe esi adobe ya mana nsogbu adịrọ anyị ezuru ezu ebe a na o nwere ofu onye n'ime ya na-akpọ dịrị eziri ozi ọ sị ya abịa anyị ezu ezu ị mara onye ọbụla amalụ gị dalụrụ nne eze nwanne m odogwu nna dalụrụ ibe nwe imele m nna imele oru nne dalụrụ nne dalụ Ezoba negere ko bulu di oko de mu ebe akunu ye me makwa na imewa m obi ime ihe gbawa m obi nya kemgbe ị natara ịnụrụ ihe m ịnụrụ otu ụwa m sizi wee deri nwee nnọọ ike isi ka ị bịa sigodu ma ọ bụgodoro ọdịnarị ndo ime nwụrụ ya na obi takwa gị mmiri ma ntụkwa gashi Lucy ọnya ahụ ị na-ekwukịta ka m bịa ịjụ gị ka ezi n'otu ọzọ gịnị bụ ka ezi n'otu ọzọ biko kwụsị ihe ị na-eme ịnụrụ ihe mee m ka ihe mee gị ịnụrụ na mpa m Chineke mpa gị nne sori iwe ma akwa nwụfuo ka anụmanụ nne ndo anụrụ m kekwan ka m si anụ ọkwa mgbagharị ka m na-agbagharị kemgbe kwa nwa nọ na-agbagharị fụ na enicha mma m ọfụma nwekwa na onye na-enye m aka Ben nwanne m anọrọzina ya mma gị mama ngo nwezo m na-akpa nkata agụ egwu ma chijie ya dịba
Chineke ga-akpọ ọkụ. Linda, onwe nchọ ka ịkpa ugbu a kita situation make it crayfish bend, frustration make it something to happen. Nina, ị ga-echegodo gị na travel ga kọsị ihe anyị na-ekwu okwu ya na-adị ezigbo mkpa. Igbo onwe unu ji Igbo ya kpacha dị iche. Sorry sir. Mechie gị ọnụ ngwa ngwu okwu ikwu ọzọ gị na makpọcha gị eza makpọ. Unu na-eti Igbo. Ọkwa ebe ibu nneme? Hai! Kiribe ji isi kotele m harụ n'obodo m. Nena anya. O nwere nchọkụ unu male. Ifle Igbo onwe unu ji n'aka. Igbo onwe unu na-ese. Ya kpa ya unu. Igbo nwere m unu na-abụrụ ndị ebio. Mụ na kọrọ gị. Igbo onwe ya kpapụ n'ala. O nwere ibe na-enye mmadụ na-arụ. Ibe nwun na memechi ome rapia nene. Ma bụ na ka ese bụ Igbo unu esere ibe nselele. Nwere ibe unu mmele. Unu emere ka mmụne. Neka Igbo mele. Evela Igbo mele ka kede dịka nya amara m ya akpọ gị. Enwere ka njụ ase gị ọbụla ụmụ ibe 13 years nwe kede. Mana Igbo nwe mọ gị dịka onye 25 years. E kanka n'anya jiri otu kanka. Ọ bụrụ Igbo na-eme mmadụ. Na nne sorry sir. Mexico no. Nekwu na yala. Jọka nwere ba suwa ganya. Sorry sir. Nekwu na gege. Nekwu na gege. Mgbe sozo ma vunu n'Igbo. Ntikechu na etike. Ibe mmemuru bụ mmechu unu ndị bunu dị nwanya mla bajuba anya. And I'm not even nekwu. Nwetu na enwete n'Igbo ọzọ. Meche unu ibe mmemunu. Ngozi no. Sorry sir. Bia, nyamia. Krabidele. Nyamu ntagi. Mwala. Ife ne mezie. Ife kwa tuko na we. Biko. It's not joy megin. I chọrọ anyị nwee revenge. Anyị chi revenge ihe ọjọọ niile megoro anyị n'obodo a. Ote ifo m nice, o si ihe dị m n'obi bụ revenge, megwarụ achọrọ m ka m megwarụ obere. Biko gụpụnụ m aka m ọkpa m adọrọkwa na nka. Ise gịnị? Nne ka ihe ikwu n'aka ga-adịrọ na ya. Ọ bụ n'aka ga-adịrọ na itinye isi gị ebe ahụ because awụtara m ihe na-aka akọ. Ke ka mpa gị si wee nwụọ? Ọkwa ebe ị na-eji igotere ya ọgwụ ndị kelebe chuchie gị azụ. Ọ bụ na ha hapụrụ gị je gote ọgwụ ikwesị ịnwụ. Ọma nwa ga-adị ndụ taa. Ha ga-ahapụ ndị ajọ mmadụ, ndị ori, ndị ama, ndị arụrụ na niile nọ n'ụgbọ a. Ha ga-ahapụ na-achụgharị ndị aka ha dị ọcha. Ka ihe na-akọdị ya na-ekwusikwa n'udo okwu ahụ. Eziokwu. Mana gịnị? Nne mana gịnị? Nwụrụ mana dị na ya. Nwụrụ mana dị na ya cha maka na ndị eke ama ndị ajọ mmadụ niile nọ n'ụgbọ a ha nche emegbago m obi. N'ezie anụ m ọnwa onye nwe. Ọkwa Ben nwanne m anwụgo, kwa mama anwụgo. Kama ndị polisi anwa ga-eje investigate ihe na-eme ọfụma marụ nke bụ eziokwu ha na-egbu onye aka dị ọcha arapụ ndị aka ha dịrị ọcha.
ndị ka na-anwakwana a na-enekọtakwa ụgbọ ahụ isi gịnị a na-anwa ebe ka ha na-anwa ihe ka ha na-anwa egbuo Jerry ụtọ aha kpee ya ikpe gbuo ya ọnwụ but ọ wee eziokwu na Jerry na-ezu oshi mana ekwesịghị ikpe ya ikpe udoro ụta ha bịaghị ebe a bi nekọta ha bịara ime anyị ebe a ka anyị na-ebeso akwa cheke ya nne na nne aghọtakwana m ihe ị na-ekwu maka na Jerry bụ nwanne gị iwe ndị uwe ojii adị ewekwanụ m na ha na-egbu ndị ori mana ha na-egbukuzi ndị ori egbu ndị aka ada ọcha maka na mata Ben nwanne m gwa na ọ bụ na ndị a na-eme investigeshọn na mata ha karịa ịgbagbu Ben ha just gbagbuo nnọọ Ben ka ofu anụmanụ na-enweghị onye nche ọkwa ebe a ka IBP bido yawa my mother ka ihe ndị keme kwa mgbe ha na-abịa na a na-eme nwaanyị mmadụ investigeshọn na a na-ajụ ya ajụjụ a na-eme nke ọzọ ka ihe my mother bụ onye ori ọkwa imegidego ya kịta nwaanyị mmadụ ejebe gị ije ọkwa ngwo ha wee merebe investigeshọn sọsọ ma nọrụzie n'elu ụwa nsogbu adịrọ mana sị ihe mma bụ na m ga-emegwara obi adịrọzi m mma nwezo m na ya nọ m ga-emegwara mana ihu na Chime dị njọ ekwusikwana udiri okwu a maka na agụba ihe dị njọ Ben nwanne m nwụrụ dị njọ mma m nwụrụ dị njọ na m na-ayị Chude kemgbe Chude ya gwa m na ọ na-ezu ori na-eme ya rụra na niile ọ na-eme ọ dị njọ achọghịzi m ime ihe dị njọ kịta ihe merube m na m ga-eme nnọọ kpaa nkata ọfụma na ọmanshi mmiri ịghọtago ị ga-achị ya mere ya eziokwu ka ikwu ịrụ nkata anyị ga-akpakọta ya ọnụ anyị niile ga-anọkọ ka ofu ịrụ ndị ekele ebe anụ bịara n'ime ogbe a bebe ime onye ọbụla obi akwa anyị chọrọ inye ha oche ofu achọrọ m inye ha ọnọdụ ha ga-anọdụ maka na obi adịghị m mma chọrọ m inye ha oche ha ga-alara m azụ ịnụ ihe m gwara gị m na-eche ihe m gwara gị n'ịdị iche ya ugboro abụọ iche ị ga-aghọta na ihe m gwara gị na ọ wụ eziokwu ha na-ediri inye ha oche ka ha nọdụ ala eziokwu achọbụ m isi obodo apụọ gata aka ọ bụrụ Lagos bụrụ Togo ebe ọbụla ụgbọ na-agbawa m obi kwala ihe ọzọ onwe ihe ogbe a na-eme gị maka na ndị nọ n'ime ya na-agbawa gị obi ndị ekele ebe a ndị na-agbawa mmadụ obi since ha bịara n'ime ogbe a ọsọ akwa ka onye ọbụla nọ na-ebe onwe dị ka ịgata aka ị na-aga Togo agara Lagos o make hụ sense n'ime ogbe a ka anyị fesie ha ka anyị na ha lụọ ya n'ịdịghị ịgata aka anyị nọ here maka na obi adịghị m mma yọtara sọsọ anyị tọ nne m ga-achọkwu ụmụazị ịbụ ọzọ nwee obi ndị obi ha na-anụ ọkụ ụtọ obi si anụ anya ọkụ ụmụazị na-enwe eze joy n'obi ha chata nkwata mmadụ ịbụọ ntinyere anyị ID 5 wee kwabịa nkwata ngwa hapụcha mkpọrọ anyị ga-afụ they want to revenge they want to avenge you mbịam na akụkọ na-agụ m ike to the extent na mbịa na-anụkwa na onye ori ajọ mmadụ a bụ Chude gbara arụ na steshọn anya o wutere m rinne onye isi anyị na-anwụkwa n'ike o nwere ihu ụnụ na-anwa ụnụ dị anwa elete ụnụ na-anwa mụnwa bụ DPO anyị amanụ na-anwa o nwere ihu na-anwa ọnwụrụ ya nwa bụ mmụvụrụ ya tinyelu enu nwetanụ m onye a nwetanụ m Chude a unu nwetara na nweta ya n'ọnwụ gbata ọnya agbatọ mebi na ya mmetọ ya onye isi biko iwe ga dị iwe nke m ya dị ọkụ isi na n'iwe m adị n'ọkụ ekwesị na iwe m adị n'ọkụ achọrọ m ịnụ ụdị aka a ụjọ ka iwe m ya adị n'ọkụ m na-aga kpụtalụ m dis guy kpụtalụ m Chude a kpụtalụ m ya sepi ekwere m zu ike n'ụnụnụ ụnụ na-asị m iwe m adị n'ọkụ tụrụ adị night etu akọl bụrụ onye isi anyị na-amụkwa o nwere ihu na-agbanị gbanị ka ihe na-agbanị gbanịta gịnị ka ịnụ gbanịtagosi nsa a ụnụ na-agbanị mgbanụ ya gbanụ m nwụta Chude a ụlọ nwụtara na ụnụ anwụta ya n'ọnwụ onye isi echi m n'aka na Chude ka nọ n'obodo Chude n'obodo a eziokwu onye isi adọm shọ ọ ka nọ n'obodo a ikpe na Chude n'obodo a n'obodo ya ka Chude ya kwụ n'obodo ọfụ anya ka anya ebe anya aliki ya na nwe ikisi na-ekwu ya ebe ụnụ agbara ụzọ obodo anyị nọ ya ọ ka n'obodo a ụnụ ya hapụ mee ka shọ ụnụ nwetara m ihe ụnụ enwetara na ndụ na-enweta ya n'ọnwụ ụnụ ya mụvụ nwetara m ihe ọ ka n'obodo a pụbe obodo ọ n'obodo a ọ pụbe mmụọ m na-agwa m ọ ka n'obodo a Chude Ezoba
ana m ekene gị na kemgbe iji wee banye n'otu anya na ihe dị iche dị maka ijidego mpịampịa ndị ori anụ n'obodo a meminesi ya nwanne daalụ. Eze ọba any dro hono meka na ibe nji dike ni dị na ebuna odi nwe yede obi na atọ motor rinne ibe obi ji atọ motor avọ bụ na amenwe ibe nji ndụ meme amene zuru ozi ori ibe nne mezi bụ njide ka nne jide ndị ori na-emebe ibe na-emebe a rapụ eke na ibe nne mebe ibe mmala anya obi dị m ụtọ n'ebe ị nọ o nọ nwanne m onye isi obodo a obi jupụtara na aṅụrị o wee kpọọ m n'ụlọ wee bie m ntụntụ ego ha ka m enwetabekwa m ya o mmeweta ya echi bifo nchefuo Chude a sị m ka nkene gị nwanne m na aka ndị omekome napụta m ịzụ ọmụ ndụ nwanne daalụ emia daalụ nwanne m eze ọba ya abalị eze ọba ewulu m egbo kwuesi ama nidire ekene renkwu enidiro m ibe nji dike nidi ni ebu na ode nwe oyede na anyị gbala ndụ enwere ka m eyi nọdụ ode nwe onye ori agbala gị tọgbọ memeri ka m onye ori agbala gị tọgbọ mgbali atọgbọ ndị akụkọ oyede ozugbo ọ bụ na ọmụmụ ka ọ dasịrị ode nwe ya dọọlụ m arụ dọọlụ m iru evi ni ha gaji dọọlụ gị ruo evi na nke gị rapụ ugwu ahụ na ma nidire ekene si rapụ ya na ebe amala anya ka anyị na-eme ndị ka anyị kele m ndị ka anyị otele aka m kwuwere sị nwa amadi adị egwu kemgbe nwa amadi aji soro n'otu anyị a o meela ọtụtụ ihe dị egwu na-ekwu na ọ dị egwu na-adị ka ọ bụ ife egwuregwu nwa amadi abụrụ nwaanyị aka m alụbụ ya maka afọ m ya n'anya kụpụ anya n'ike nwanne m nwoke anya na nwana kụpụ anya chọga ihe na-agbara m omume oke elere m anya n'ike nke na-eme gị kedu ike ebe ime n'okwu a akpọ mmanya wee kene Chineke maka n'iru anyị anyị na-agwa nna aga akpọ mmanya ọ bụ ndị ijikwu nwanne ndị ijikwu gị na-ejiri ọnụ mụsịga oyi ka ntịchalụ ya biko fọmfa easy video nwanne m ya dịkọnị ofu obi ofu obi alọba ma ị ga-alaiki ya ma ịgọgụlụọ ya ị ga-alaiki ya unu nchafu na anyị ncha bụzi ofu dịka ukwu Aiza onye ayakwa na nwanne ya unu ma ihe onye native doctor gwara anyị ọ gwara anyị na anyị ncha jikọ ọnụ ka Aiza na anyị ga na-emeri onye ọbụla bịara anyị nso ihe ada ebe a bụ ọdeshi o nyere anyị dịka unu si wee ma onye ọbụla ga-eche eki nke ya ka anyị marụkwa ma ọ na-eshi alọba ma ịlaiki ya alọba ma ị ga-alaiki ya alọba m alaikere ya welo chukwudu ya ma ọ ga-alaiki ya ana m agụgụ it is well
nika na. Ika na chanya wan. Damia. I got like here. Big up lawyer. Big like here. Mana chatakwan. Ofuobi. Oya wannya. Aloba me got like here. Big up lawyer. Big like here. When you go, you got like it. I'm about mono ya like ya. You go lawyer ya like ya. Go. Can you just want so put it? I like yours from cow. Let me say problem don't dey now. Who is gi na eba? There is in category. If you find your trouble, you must like ya. If they give you one gig, you must. You Pastor, it is well. It is well. Hey! Opasa. It is well. Hey! I'm about Muna like it. Put a god the Pia. Go. One guy Paziano. Go. Do man Italian. Ada. Ikoro abugom. Ahotorozi mi ife anyị na DPO na-eche. Hey! Imenu, imetoro, imana, imetoro. Ịkpọtakwu dị mmadụ niile nọ n'obodo akpọtara na dị n'ọfịs ibete ya mma. Ka ụdị mmadụ dị ya. Eme ihe nwoke a na-achọ. Ofu ekpere ma agbapụla agbapụ. Sọọsị ya. Ọ bụrụ na ọ bụghị ya nwa, o nweghị ihe ọzọ ọ na-agọ. Ịma nke kacha enwe m iwe. O nwere onye ọbụla ọ na-abụ na-eme ife ọbụla na-eme ka mmetụ ya mmụọ obi ada afọ adị eju ọ na-agbaka m isi. In fact, emefeme ọ dị m ka ọ sị na-achị be station ebe anyị si bịa. Hey! Okay, na. Iku nikwa anyị na eso gị. Agwụgo m ike. Ọbịa. Onwe enu. Ka anyị je ka anyị malụ ma ụmụazụ bidogo ọzọ. Ka je ma ụmụ ndị anyị ka ije go dukpụta obodo niile. Ịhụ nwoke akwụkwọ ahụ. Ọ bụ ihe ọ chọrọ uchude. Ofu chude a ka ọ chọrọ. So ke features ka ebe. Anyị anachi na station. Na gịnị? Nya, mụ na ya gbara aka na site na station. Ada ọkwa arụ. Na nwoke ahụ emete mma ahụ. Ya nwoke mụ chọrọ ịbịa ahụ. Atakala mo ngom jena now. Wala. No adem ka. Tata ya gulago. Ito ina chikolo ngana watakala nungwelo ngune. Nangena ni anili ya bolle. Kusi. Watakala Ibrahim ime. Mure ba ime. Nyo. Hey. Na ile jenjiro hone change pa. Ile jenjiro hone. Mana watakala vo de Jamaica. Bo nwa ho de. Ono chaka mmu iwe penge na enwa. Ma. O ma je penge. Watakala nwata akwụkwọ. Nwa school. Ana agwa akwụkwọ. Na level ga ali ahụ ne. Ihe mena wo. Nme wo hore. Icha ka school.
Ball all the time, or Chombia. And I can know. Go. Will do ever? So they want to get young now, not them with tomorrow. Only I just need I come with them one. I be happy. No, be a gentleman. Can't you go? Grabbing no one. No local. No do grab that. Opo mugi na kwa ina joka. Mina. Nke mmale na na jarokan. Na alosi. Na alosi na joka akeke wo ba mebe no nwata kle na ezo mo no. No local. Bible no. Is it? You want Bible ni me no. Ke fo no kulu bere ke. O ko de ya. Ye be mo no kulu bere bo mo ye be nwa echa. So ya la daga ke. Ara bo gwa. Mama male ke. Any matter no. Muskam chigodo go. Kereba, oronam chudi. Ima, can be better obodo, And me jota hang la ya. Can be better obodo. And me jo odanya elaganya. Muskam chigodo go. Ki me ifu why? Ile panya. Tugama. Aloy. Abrohana mana like why. Oni ve batalon why. No do you even where na. Abrive basalon wine na gumma kata. E ma no ngoli ben kolo. Akolo ge no ngoli nwata kle money ana aye. Ana bo pusi. Even mele ben di ba. Even mele. Abrive madina memade. Judy. I won't see him in here, Joe. Mana. On here, Graga. Are you hearing them? Ahead. Chifu. Aloy rapi vavu. Rapi we like don't leave on told me maybe oboso to one patala. You might even mele. Open no ne vavu or not give me. You might even mele probably. You come not do them wakata. Chebeka. Tanin studios. You look I'm like looking at little more even was go. You look angry mobu. Was go. I think I'll try harder. I'll try harder. Chief for him, man. You get me now. Show for why, watch it. Show for why, Jidaka. You can know you will be hungry. Huh? I know me with Balrona. No, little why. You look why. Show for why. Olisa, Krivilu, Melu and wine Magilu, a mabo. Olisa, you win wine. Nekanau, would you see? Nekanau, one of it. Mungo Vega Magotare. No wine and not is way. Kaganam with a pink name, what the kitchen is. Judy, a good wine. You love law. No wine and not. But the guy is no program, Maliban. Okwani gogo no ya iga like you ya arabamu okwani research ya no ya iga like you ya arabamu aseme gogo no ya iga like you ya arabamu gogo no research ya no chai arabamu if you find your trouble you must like ya arabamu if they give you 1 gig you must like ya arabamu Iro hakam agaru kwa nogi krakas Arabamu it is when it be a pasta ni baranyi chai Arabamu
nne mantụrụ na-asị o mụ alaiki kwa nka nke aba nke a gosi na anyị ma ihe anyị na-eme na ihe na-aga n'anya n'anya ọ bụrụ egwu ụmụazị mana chere onye a ka anyị kpakwana ka esi ya ịkpa oshi nunu anyị ezubego oshi nnukwu ego iweta overnight baby ma akwara ya kwa nke adabago nwanne ifuru ego a ọ na-asọ m ụsọ alaikere m ya na nne ya alaiki kwenye m hụrụ debad na ihe anyị na-eme Linda gị nwapụ ị na-asọpraịz kwa m ihe anyị gba bụ ka anyị chụpụ ndị eke n'ụgbọ a pịatụsịa ha ọ bụrụ izu ori na ị na-ekwu n'okwu oge ụfọdụ adị m aghọtasị bikọs ị na-akụpụ ịghọta ihe anyị kpa bụ ịchụ ha mana ị ga-anọ ka gba aka achụ agụ ị ga-anọ ka tajekwube ndị eke ka nkọwa arụ gị nne anyị ga na-ezuchara ụmụ kirikiri ori anyị na-ezuchara ori anyị na-awụ fensị ụkwụ aka anyị aka ka esi anyị ike n'egbe ị ga-anọkọta jekwuru ndị polisi ka gị na ha mebe bọmba tụ bọmba mana inwero strength ọtụrụ pọsịbụl ori anụ anyị na-ezu ka anyị ga-eji aka wee na-esi anyị ike anyị na-amụta ka esi agba egbe ọfụma anyị na ndị ekelebe jamụọ anyị na ha akwa anya ịghọta agụrụ ama mgbu na anyị na anyị ga na-eri something ichesọ nwa periwinkụ ndị anyị na-enweta na asị na ego ole ka ị na-enwetakwa ka m ga-eji eleji onwe m ego ole ka ị na-enweta ihe ị ga-ajụ onwe gị ọmụọla ikiri ego ọma maka gị na-abịa na salon na aha ọkwa ngwa na-ajụ m sị na ya mbiko kedozo m njụ gị nke a bụ nwere ife na-alụ ifugone anụ ị na-ayị ya dịka ka ime ya mbọ 50 naira anyị ga na-emezi baabị ya ala nye ọnụmpọ ka anyị wee rie nri ọ bụ na ị ga-ada abịa anyị achọ n'ego ị ga-ekwere ịbịa anyị jiri aka anyị chọọ ego chọta ego otu ọbụla ọ dị ihe abụrụ ihe anyị kpa bụ ka anyị pịatụbe na-afụ ndị eke n'ụgbọ isi a na-agbaka m ofu na ịbụ a na-ete ekwesịghị ịda ịkụbago na nka ịkụba nnọọ completely na nka ikwutere ya otu amụ anọgodo achọrọ m ịkụda anyị ga-akụda ha mana ịmago n'ihe niile bụ nwayọ nwayọ achọgodo m ka m jiri aka m onye polisi agbagbu ben nwanne m ka m jiri aka m tinye bulet n'afọ maka na mmee ya m ga-alaiki ya mana for the meantime anyị ga-ejiri ya nwayọ a na-eme ọnwa a na-apịatụ ndị eke a na-eri ego ọ ka o si kwesị ịdị biko alọba m na alaikikwa ya ịgọgụlụọ ya ilaiki ahụ ikwuo na ilaikiri ọ bụrụ abomination Linda, ọ gị mere na m ahụ gị n'anya si mama enwere pati m gara onye nwa mere birthday party ebe a ka m shi mama enwere pati m gara onye nwa nwere birthday party ebe a ka m shi ka ihe kpatara na ị nweghị ike ịgwa m na ị na-aga pati
ugbu a imene m ụra aga n'anya anaghị m ụra n'anya sị ya ebe m nọ na-echekasị ahụ. Mama, elekwana ihe na-echekasịrị ahụ. Mana ozi m ụmụazị etogo m amara na m na-ebu ha ụmụazị mana o kwesịrị ka tupu gị isi n'ụlọ a pụọ gị gwa. So nwa nọ n'udo. Onye isi ụmụaka nọ na nnukwute otu dịka otu ndị nke na-ememi n'oge gara aga. Ndị nke kịta ihe a na-akpọ ha bụ kpọkịrịkpọ ha esika. So nwa apụkwala wee je kpọtakwu ndị mmadụ chekwala onwe ekwe nya ka si ya nwụna mmiri dọwazi iko n'obodo a. Okay. Onye isi anyị na-ekwe gị nkwa na anyị ga-ejiderịrị ha otu ha nọ n'otu. Ọ ya dị anyị mfe inwetenwu ha. Anyị megidekwa ha nweta ofu onye n'ime ha. Iwu na ọ ga-egosi anyị ebe ndị ọzọ nọ. So nsogbu adịrọ na nke ahụ. Unu nweta n'ofu ya agọsọ n'ebe ndị ọzọ nọ. Ama m menwelie enwefu confidence na ebe bisiri ga akpa m ndị n'ọbụ akpa m ihu ya emenwu. So ihu ya eme na o nwere ihe ọzọ nke ego nọ na-enye m n'ụzọ ụka abụọ kwunu nke ahụ maka gbana unu ya emenwu unu na-arụ ọrụ karịrị onye a na ọ bụrụ ozi onye kwanu Chude nwa bụ onye osi ebe wee bata nso ebe wee ya na ndị otu ya nwa unu ya agawa nwetie just akpa m na 2 weeks a na-enye unu 2 weeks abụ na ka ọ bụrụ na 1 week ka nke nyekwa n'unu mana ka nye unu 2 weeks kwunu wee lụọ ọrụ nweta unu ya maka ndakwa nsogbu m ada. Onye isi inweghị nsogbu ekwe m gị nkwa na anyị ga-eji ọgụgụ isi anyị nwetago n'ọlụ a eri mgbe anyị banye ya wee wakpo ụmụaka wee gwa ha na anyị bụ nkanka mpi anụ nkanka mpi na-ada ata ntị anyị ata. Anyị ga-eyi ha egwu gbọ agbanu n'ime nwulie maka sipi ekwerokwa mmezu ike okoro mezu ike osu ime osu anya gaa n'ụlọ ọrụ good news ka achọkwa gawanụ. Sure, sir. Ilote saloon ahụ dị somewhere along the road. N'ụmụazị n'ebe ahụ na ụmụazị a na-alụ ma ọlụ ha chọzi. Ọ bụ na ndị yutu obodo a si otu ahụ ụmụazị a si n'ọlụ alụ ọlụ. Ụmụ ori na mpụ ajụrụ obodo ama ndị. Ada eziokwu ebe anwa efusịa ka ụmụazụ asị wee tinye uchu n'ife ha na-alụ. Ọma mmanụ na-enwe ofu nke ahụ adịghị eso dị ha achị ma ha na-egwu egwu mbọsị na-agafe ebe ahụ oge ọ na ị na-aga nke ahụ nnọọ uche dị n'ihe ọ na-eme. Nke a na-ada ụdụ m na-agwa gị na ọ bụrụ na ụmụazụ obodo a ga-ewetu onwe ha na ona na-arụ ọrụ ọ ga-aka mmanụ karịa ịdị na-agba akwụ na-ese siga ese eluigbo aṅụ mmanya ọkụ akpagharị n'ime ogbe ọ ga-adị ka mma. N'oke ike obodo a gwụna m ndị yutu obodo a dị unrepentant nchegharị amadị m na ọ na-abatakwali n'obi ihe ha ya eme ọsọ ha dị repentant ọsọ ha dị na repentant igwe ma ga-eme ha dị repentant in fact ha repent ya. Obodo a gwụna m ime ekpere m ka emegide nnọọ nweta ofu onye n'ime ndị a na-akpa ike kịta. Mana okwu agwụla ọ ya ka iji nwa ya egwu nsị gị na ọ dị m ka osisi jide ha ncha niile tata ka enwe ike nweghachitekwe n'ogbe ka esi nwe n'ogbe ka enwe ogbe ka esi nwe n'ogbe ọbịa ọ dị ka ha sị na mmadụ ada alụ ọrụ. Otugodo ihe ị na-ewe niile ọ dị ekwu na ọ ịgba ya ka okwu Stand up!
Sister Lucy, no. Pastor. Keke ime. Sister Lucy, abụ m pastor gị. Abụ onye tere mmanụ o. Asịrọ m na Chukwu etere gị mmanụ, asị m na mụ amarọ na ihe a na-ebe. Ọ dịkwa na mma nke ịbịa, udo dịkwa. Hey. Sister Lucy, keke ihe si lapụ ekwensu ka o bugharị obi gị, mezie gị ka ịkpọ Chukwu asị. Ya na ihe na-ajụ m. Sister Lucy arụ adịkwa gị. Aghọtadị m ihe na-akọ, asị m gị ka ihe mere iji bịa ebe a. Arụ adịrọ gị, maka ọ bụ na arụ dị gị, ị gaghị arapụ ekwensu ka o jide gị n'ụlọ. Na otu ọnwa agaghị ugbu a ahụghị n'ụlọ ụka. Gị na-achụ gị ọsọ n'ụlọ ụka, Sister Lucy. O nwere ihe na-achụ m n'ụlọ ụka, achọghịzi m ịbịa ụlọ ụka. Pastọ, ka m jụgodu gị, Chukwu ọ dị? Chukwu onwe ihe dị ka Chukwu? Ka ebe Chukwu ahụ nọ mgbe Ben nwanne m nwụrụ? Ka ebe ọ nọ mgbe mma m nwụrụ? Ka ebe ọ nọ mgbe m nọ were obi m niile na-abịa ụka na-ayị onye ori for years? Onye ori m eji gbagbo my only brother. Chukwu ahụ enweghị ike ikpughere gị ma ị na-ekpe ekpere ka ị nwee ike ịgwa m na onye mụ na ya na-eme ka ihe ebe ekpere ma ka ebe ọ nọ. Ọ ka gị mma na iji n'ọnwa ya dosere ihe anụnwa Baịbụl anụnwa iji n'aka dosie na ebe anụnwa yipụ ihe iyi jee mara ihe ime witi ndụ gị. Sister Lucy, naanị Jehova nke usu niile nke igwe ndị agha ga-azọpụta gị. Nya ga-agwọ gị ara na anyị gị. Pastọ mba ekwukwe nye ọzọ enwe anwa asị m na mbụ onye ara nwa iwe man like ya. Pastọ kwa maka respect nwe for you back in the days ka m ji gbachara gị nkịtị ebe efu m obi ada ọdị m mma. Ị na-eme ya sị na mbụ onye ara. Abụkwa m onye ara mgbe m na-abịa chọọchị, mgbe mma m nwa abụkwa m onye ara, mgbe otu nwanne m nwoke nwa bụ m onye ara. Ntị bụ onye ara kịta otozu m ịbụ onye ara. Ịma ihe dịrị gị mma ịnaba, achọghịzị m ka ị na-abịa ebe ajụ m ihe mere na m abịarọ chọọchị ma ihe me m ga-eji bịa chọọchị. Achọrọ m ịbịa chọọchị, onwe dị ejikọ m na chọọchị, biko hapụ m. Pastọ nabagodu naba. Lucy, ọ ka m nwa. Pastọ gị naba. Lucy, ọ bụ na ịma gị na ozi ọma Chineke ga-agbanwe ndụ gị, mee ka udo dị na ndụ gị. Onye nwe biko meere ya ebere. Biko gbaghara ya na ọ nweghị ihe ọ na-eme. Nwata ahapụgo onwe ya, ekwensu wee dọrọ obi ya ruo n'obi injin, dọkasị ya n'obi, mezie ya onwe n'obi ekwensu. Dị mma, Krakasi baby oh. Imazi obi dịkwa ha na. Ma ọ bụghị ya, nke a bụ nke akwụkwọ. Mụ na ndị ichie na ndị ejiji anyị ga-eji ụkwụ anyị zọwara wee jebe n'ọfịs CP. Jee gwa ya na unu agharịpụgo anyị, unu agharịpụgo anyị, unu agwụgwọ anyị n'ala. Olubodo nna m, apụkwa m, iwe ga n'ọkụ, apụkwana m. Nwa ndide nna m. Ngwagọdị. Hey, Inspector, you come here. Hey, come here. Where's Inspector? Inspector, there. Let it come here. Yes, sir. Oh, you look, come on. I want to see from here now. From revenge, from Ibobo, Fachobe Gombute, Egombute, Pideo Sobaba, Egombute. Okwano hanya nugi ando iga like nuya. Bịa. Ka ebe ụmụ anụmanụ a hapụ moto ha ebe a chọrọ n'ụmụ mmadụ chebe. N'ihi na akọrọ ya ka ịmarọ ndị ara. Uwe ndị ọzọ ha na-achụ na-abụrụ ụmụazị akafa dị ọcha. Ndị ekwensu. Na ndị a bụ ekwensu. Ise ekwensu bụ obere okwu. Ndị a dị Chukwu na kpọrọ ọkụ. Hewa aka ọrụ. Okwefu ndị ara. Ha emesi ndị ike. Ka ị chọ ka eme ndị akịta. Sowe m. Okwani gogo no ya, iga like nuya. Arabamu. Okwani research anu ya, iga like nuya. Arabamu. Asemi gogo no ya, iga like nuya. Arabamu. Gogo no research anu chai. Arabamu. If you find your trouble, you must like ya. Arabamu. If they give you 1 gig, you must like ya. Arabamu. Iro hakam nagarukwa nugi krakas. Arabamu. It is when they be a pastor ni garani chai. Arabamu. Pretenders to the worst.
ị na-ahụkwa nke m na-ahụ Hey! Ụmụaka obodo a etenu mmadụ kpọtị n'ihu. Hey! Ụmụ ogbe ụna ga-emefọkwanụ. bịa nwoke m kebe ime na-aga otu onye kpọọ m n'igwe na-agwa m na ife na-eme n'ama Igbo Junction na ụmụaka na-awakpo mmadụ n'ama Igbo Junction. Na oke hapụ ya biko afọ m kịta ọsọsọ afọ m ka mma ka m jegolie na nlicha ndịpụtazi a na-akọkwa. Bịa ka anyị jee wakpo ha ọhịa ka anyị ji n'ọnụ ọlụ a ịwụdị afọ nni. Ee afọ m ka mma mmadụ megide ihe apụ ebe niile akịta esem na-alụọla aga m ebuola uwe ojii ya n'isi o kpatabata 1 minute silence and enwe ike a na-eme eli ifu ndị ya na-apị fon ha. Ife m ji ekwukwe ife a bụ maka promotion asịkwana na m agwọrọ ya. oke nọla ebe a chere m nlicha nnipụta anyị eje chọọ ụmụazị ahụ chere m ka m jegodolie enyi gị ka agụ na mụ aga na-echekwa gị amakwa m ife na-akọ akọ edebe ụmụ ọrụ anyị niile tinyesa isi nwazụ bịa nwee ike ịnụ ofe ebe Chidi! Okwane research ano ya igala ikinu arabamu aseme kogolo na ya igala ikinu ya arabamu gogo ni ofuna ga like Awomo oko owomo hey anaba ni ga like ya igogulu ya o ga like ya maka ni go ofuna ga like ya Come on,